nke echiri na Zere ka ị na-ege okwu m na-egopụtara unu iwu na nsọ ala ụwa anyị nọ n'ime ya. Gbaa mbọ ka ị na-eshi ya na like na-akwa ndị ọyị gị ka a na-esonyere m, ana ịgba mbọ na-etinye nkụzi a n'obi gị n'ihe ọbụla ị na-eme, ka ị makwa na nsọ ala a m na-akụziri unu, nna m kpọpụtara unu, m nkọwara unu, ka ị marakwa na ọ bụkwa chere ka abịa na ọkwa ihe na-arụ ọrụ n'ụwa nke sitere n'aka okike. Maka na oge anyị nọ na ya nọ n'oge ugbu a dịrị gaba, n'ụwa anyị nọ n'ime ya na-echenjizikwa echenji. N'iwu anyị fụrụ na-arụ ọrụ, ọ ka na-arụsi ọrụ ike karịa oge mbụ. Uche gị wee dị ya n'ihe ọbụla nke ị na-eme. N'iwu nke taa wee bụrụ nsọ ala nke Mother Earth na-asọ nsọ. Unu na-anụ ndị okenye a na-atụkwa ya n'inu n'ala Igbo, a na-asị egbe bere ugo beru. Nke si ibe ya ebena na a ga-akajie nku ga-akwa ya. Ndị mmadụ amara na ihe a bụ iwu ji ụwa and ọ na-arụkwa n'ọrụ n'isi mmadụ niile. Maka ka ị na-egbochi ka nwanne gị ghara ịga n'iru, ichefuo na onye ọbụla nwere onyinye o ji wee bịa ụwa. Ị makwara na abụmọnụ sọsọ echiche ichegodi na onwekwa ihe onye ahụ mere gị na ọ na ịchọghị ịfụ ya ka ọ gaa n'iru. Ichefuo na mgbe ị bịara ụwa na o nweghị iji wee bịa, and otu a ka ị ga-eji wee nakwa. Ị na-agbachika ihe anụ a ka ọ ghara ịdọ nwanne gị na mma, kama ọ ga-adị ya na mma ime nke a mee nke a. Ka ịmụkwa na abụmọnụ ka ị na-ebutere onwe gị. Maka na ka ị na-eme ihe a, o gosi na ihe ị nwere ezuru ọrụ gị, na onyinye ahụ gị onwe gị jikwa aka gị wee ṅụọ iyi ụwa wee pụta na ọ dịrọ gị mma, ịpụtazịa na-eme ife ọzọ. Na ife ị na-eme na ọ dị ka onye eziri ozi, jee ka ije zụta ihe a ga-eji wee dokwa ihe n'ụlọ. Ị pụọ lapụ ihe eziri gị jee gbawa bọọlụ, anọkwa n'ụlọ na-eche gị ka ije ozi eziri gị. Ka unu mara na ụwa anyị pụtara bụkwa akwụkwọ ka anyị bịara ego ya na afịa. N'otu a isi wee gbaa aka wee pụta ụwa, otu a ka ị ga-esi wee gbakwa aka wee na. N'ife ahụ ị na-azọ ka ọ bụrụ na ọsọ gị bụ ọka aka, otu a ka ị ga-esi wee lapịa wee na. Ihe ahụ ị na-agbachi ka onye a ghara ịka gị, ị makwa na ị gara ya nọrụ, ị makwa na ị ga-akarị onye ahụ, ma ọ bụ isi na ị ga-anọ ndụ karịa onye ahụ. Ka anyị were ihe ụwa nwayọọ. Na nwanne gị na-egbochi ma ọ bụ ọyị gị ka ọ ghara ịga n'iru, ife ọma na-abịara ya nụ, ichu ụzọ ị ga-esi ka ife ọma ghara ịbịara ya nụ.
ọ nke gị ife ọma gị ka ị na-emechi, maka onye na-emechi ife ọma mmadụ bụ ife ọma nke ka ọ na-emechi, maka na asị na onye amala ihe o nwere nọ mgbe o furu. Mgbe ị lapụrụ nke gị, mgbe ị valụ ihe ị nwere, ị na-achọ ka igbochie nke onye ọzọ, nke ga na-efu. Nke ga-abụọ na o furu bụ isi nọ na ị ga-ata afọ ya, ka ị mara na ihe ọbụla na-eme n'ụwa a na o nwere afụfụ si enu. Imete nke ọjọọ ga-esi ya, afụfụ ya ata na ya ga-esi ya. You face the consequences. Imete nke ọma, enwee good karma, nwee bad karma. Mgbe ị na-echere mmadụ eche ka ị bụrụ ọka ka ọ ghara ịka gị, ma ọ na ị chọrọ ịbụ onye, ma ọ ị chọrọ ịnara onye ife ya, ịmakwa na onwe ka ị na-eme. Achọrọ m ka itinye nkụzi m a n'ọrụ, and ka okwu a na-adụ gị n'obi mgbe ọbụla ị na-eme ihe. Egbobelu ugobelu nke si ibi ebe na nkuru akwa ya, ka ị mara na ihe ọbụla ị na-eme na mmadụ inwe ajọ obi ọ iwe iji aka wee kreeturu onwe gị. Anya ụfụ iwe iji aka gị wee kreeturu onwe gị. Ntachi obi, ntaji anya bụ iwe iji aka gị wee kreeturu onwe gị. Na ọ bụla mmadụ kreeturu ya, na ọ bụ ihe imete ka ị ga-eji isi wee gwu. Tụsasịa nkụzi a iwe nyere ndị ọzọ aka, laikwa maka ọdịna mma gị. Gbaa mbọ na-etinye ya n'ọrụ, tụsa ka iwe nyere ndị ọzọ aka.